It's Abama on the beat. Mama biayilimu eze nwanyị mmelegi segote o abụ mụlọ ọmụmụ gị segote o kwụsị na mmiri a na-enwele ilo mama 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 namaze nwanyị gị gbagote ọkwa nnenne ọkwụ ụgbọ eze nwanyị mmiri bịa gana mama bịa gana mama bịa dululu m osi na mmiri na-ekwe na-enwele ilo isi na mmiri ibe nna ajụ gị maka na isi na mmiri ịma nweleta ilo nwoke koko onye nwụbarụ mmiri ka ọ ga-achọ onye libe nne mmiri ka ọ ga-achọ onye sibe nne mmiri ka ọ ga-achọ mmiri bụ ndụ nye bụ egwu ndị etu obi ọ nara injinia Bamma nye m ijele nyadaba anyị ya ụmụ mmiri gbalị na-egwu ka anyị zụba afịa anyị nke ọma onye ọ na-ewenye webe egwu ijele ka anyị nọ na ya ọyọ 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 onyanwa mama biayilimu eze nwanyị mmiri gị segote o abụ mụlọ ọmụmụ gị segote o kwụsị na mmiri a na-enwele ilo eji m etotula webe n'elu gị etotula nye bụ ọjị eji m ọsọ ọbala webe n'elu gị ọsọ ọbala nye bụ nzu eji m edo webe n'elu gị mama eji m ọkụkọ ọcha wee kwulu n'elu gị ebu m akwa niile wee kwulu n'elu gị eji m mmụta mbele mbele wee bịa achị m ebe ndị ọgbanja lanja wee kwulu n'elu gị nne wee na-asị gị mama ụbịalie nya ibe niile nna ya ka imele m nne wegwanagwa nwa na agwa ka ndị bịa eze nwanyị nna m bịa n'ụlọ ala ego agbala bịa n'ụlọ nga n'ụra biko bịa nọ n'ụlọ nkwalele n'ụzọ nwa mgbanwụ na-akpọ gị mme agbakala ete mmiri ụlọ kwụrụ ọtọ mama ka njuka na gị nke mma ga dị iche nne ọkwanne mmiri nwere omume ka nna akpọ mama bi na mmiri biko gbada nne na ọzọ enyemaka ana m ajụ ma nke m aga dị iche na nkịtị mama biayilimu eze nwanyị mmiri gị segote abụ mụlọ ọmụmụ gị segote kwụsị na mmiri a na-enwele ilo eze nwanyị bụ na mmiri aja wala wala ka nna chụọ mama biayilimu
osi na mmiri enwere ilo osi na mmiri na-enwere ilo osi na mmiri enwere ilo maka na mmiri na-asị ibe dị njọ osi na mmiri enwere ilo agbalụ sanga na-ekwu n'ọnwụ osi na mmiri enwere ilo lelele dandele osi na mmiri enwere ilo osi na mmiri a na-enwere ilo osi na mmiri enwere ilo ọzọ nwa mgbagwu na-ege ga-azụ ọzọ nwa mgbagwu na-ege ga-azụ eke biko bụ na ezuzo nyeba ahịa yi na-ekwu eke biko nyeke n'oye ka oye wee zụọ oye biko zụwale ma abịa oye zụta ibe dị mma oye ịzụta ibe dị mma nye n'ịmụ ga mmịa ịmakwa na mgbe iji wee zụza biko nye na-abọ n'aka nyabụ ka ọ zụọ nyabụ ka ọ zụọ maka n'ụbọchị bakanalisia n'ụlọ ike lisie abụbụ na izuzi biko nye nkwụ ka ọ zụọ nye nkwụ ka ọ zụọ nye nkwụ ka ọ zụọ dodo nwa na-eli akụ bụ ngwọ nkwụ biko bụ nnukwu biko bụ okwu ọnụ nkwụ biko bụ na izuzi nyaba abịazie na-akpa mma n'ọka nwekwa n'ebe anyị na-ayọ nwanyị ọrụ ụkpọ iwela gali owuwe gosi na yi metọ kalam ibe niile nwanyị ọrụ ụgbọ biko na ụgana na-ebela ihe na-ekpe onye ga-ya iji weli mbọsi izizi wee bido mbọsi izizi anyị eji ayọta ibe ọkwa mbọsi eke ọkwa na mbọsi eke ka yi ji eje na mmiri ịmakwali na gefu mbido izu na n'igbo mụrụmụ onye ka ya ji weli na-eke wee jebe na mmiri ịmakwali ebe anyị ji je na mmiri n'oriri mme anyị ji na-eto obi ọkụkụ wee bịa na mmiri anyị ji ọbala obu wee bịa na mmiri ya gbabala obu a na-egwu nnụnụ abụkwa na mmanya Fanta ka yi ji wee bịawa n'ahịa mama gosegota ayamu ya ka ise ntị wee mekpọ mama ayamu ya nwekwa n'ọkụ oliana ọkụ kandụl ekwu ego ibe niile n'ụwa ka yi ji wee bịa n'ilu ndị mmiri ego yala ka yi ji n'aka ya na ijite anyị jikwa unu mkpụrụ iyi wee bịa na mmiri ịmakwala n'ise ntị malamana ndị ka ọ na-emunye ọkụ enu eze nwanyị na ibebi na mmiri na-agba egwu ya ndị ọkpa nje niile na-eteli m egwu ndị mmiri ọkwa na-ebele ụba na mụnya ka anyị na-ebele enu mama bịa dụrụ nnu nwa gị eze nwanyị mmiri gị segote abụ mụrụ ọmụmụ gị segote aja wele ka nna chue osi na mmiri a na-egwa na-enwele ilo nwamụche ka emire nwamụ na-ekwu n'okwu nwamụ maka ndị si na mmiri na iwelo na ile ọzọ onye bụ chi aba mma n'ọka ọnụ na-elele na-eke nele n'isi na mmiri iji ụwa na-eke n'anya nakwa n'inye ka anyị na-eme ibe ndị mmiri na-atọ ma leka eze nwanyị nnebiko bịa ka na gị zaza na-etala mama bịa dụrụ mmụọ na meze nwanyị gị segote abamụlọ ọmụmụ biko nke na-ezegotaba ama osi
na-egwu na-enwele ilo ma nwa biko kenada kena yili ndị nwa gị eze nwanyị mmele nwanne ọgwụ ụgbọbụ gotezie ekena lụlụ onye begbaligo mụ na-ebili gị nna ihe nne m biko segotele nwa abamụlọ ọmụmụ biko bịa kena yili mụ mama mụ biko bịa kena kulu mụ ka ị na osi na mmiri ya na-egwu na-enwele ogwe n'ilo osi nwere obi mmiri nwere ifeọma o nwere ebe ụwa na jọsọsọ n'osi na mmiri aja wele na enene mmiri ka anyị na-akwasala ọzọ na mmebụla egwu nwa gaje kene ndị ọrụ ugbo ụmụ mmiri chukwu gozila agozi ndị ọrụ ugbo na mekenebe high chief Anthony chukwu na-edu a na-ekwu nwoke mmanwụ bịaga na biko gị gbawa na-egbu ọdụ gị eze na-elivi ya one of agụlụbịa agụla tụzi igbo bụla ọnụ onye agụla n'ọcha ọbala ndị one of Lagos steeti niile ikokenele nne m raba agụlụ nne mmiri ikokenele m agụlụ reki oke mmiri na-enwenye bụ chilezi raba agụlụ na mekene maka n'ọgwa na-enye bagụlụ ka chi na-eduzi wee bịa onye bụ CEO Ibireti Yoyo Nigeria Limited ọkaka importer everyday super glue bịa gene Champion League super glue mana ọ bụ ebe anọ ọgwọdị na mushi na Lagos unu n'ụwa mele isi ọnọdụ nwoke mmanwụ nwa mụchi na-edu n'ịbụ onye ọrụ ụgbọ nwoke mmanwụ anụmogologo na mmecha na anyị ga-abụlele eji megwu nwa wee na-ekene high chief Chukwujoke nwa m Izaya Nwobiemu mgbadike m ọgwa n'iti akụ na-etigbu ilo ọgwa na ọgalabụ n'ide mmiri nekene mgbadike m ide mmiri na-ekene na ndị ọrụ ụgbọ eze nwanyị biko na-ekene m Izaya ka ịgwatelu m ọfụma nwaba obienu na enu na ọgalabụ n'ide mmiri eze na n'obozi eze na n'obozi biko bịa dulu m ka njeke n'ekene na okpotokpo nwa Chifike Chukwu nwa ngwọ n'ọdụ na-akpọ gị ike ndị fite ekpe ngwu na ifite ọka ọzọ bịala ikegbu m nyabaka na logbu onye zitali ya ọzọ na-ekene na enwejelije n'enu ego wagwane nwa m Ogilisi Igbo niile Ogilisi Igbo na South Africa biko bịa yili mmanwụ wazọdali egwu m ugwe n'ịlọ onwe ya wazili m nke n'ezigbo nwunye ya Ugochi isi nwa ngwọ Diamond mkpụrụ nwata mmiri Diamond amaga ugogbu ma kpala na ekemeju uge na awala eze ọkwụlụ ọga ọgwa na dasu ligi ndọm wee bịa ọgwa na ada na-agbangili n'oli n'ime ojebibori madam gbata ga n'ọza bulu niile ojuga na awala eze na South Africa niile ọgwa na Ugochi nyere Ogilisi ndị ọka wọ́pọ̀ nínú nílé ọ̀ndà rọ́bọ̀ unu
ide mmiri ogilisi wakwa na belozo nwamba bụ mụ na belegi ogilisi bụ gbagwa bụ ka ebe ihe gwulu ka ime anya eme nwoke mmanwụ onye ifite oge na nugwuo mmanwụ na-egwu ọzọ na manava na agụlụ ọzọ ka njege n'oge mmanwụ okpotokpo nwa na agụlụ ọgwọ na prince obi n'ilu mbata ego onye agụlụ anụ ọcha nwata ichie ugwu benato na agụlụ niile ọgwọ na chairman Yiye Gogu Group of Company Nigeria Limited nina Webi nilo na mebe wogwalera bagula dala Yaba kwamba gochido bin nilo kowe gozili mummangu Webi nilo kagana niwe mwabukwa nebundi mili Makano sina milione welile nyaga yina gowa Mama Osina mire werilo Aja wanya mlegise gote Osina mire werilo Abamula mumugise gote Osina mire werilo Aja wala gana chue Osina mire werilo Wakwane mnanda fupo Osina mire werilo Aja wanya mlegakane Osina mire werilo Wakwane mama muna kwatale nyabakwa Osina mire werilo Nemuraba kulukise gote zeni Osina mire werilo Abana besu na mondola biko nyiri nota Osina mire werilo Yesu nodoli na musili kunu segote Osina mire werilo Mama deyilimu Osina mire werilo Naneze mwanya kana bo Osina mire werilo highlifeng.com. Mama deyilimu Ekunde tobi kayineti Imagwana dibe wusaba na nawe babazo Aba wekwe tobi ndumulu Jonathan Okolie Wogwe fiono abuchi nezi ama makubia Wogwe local government Enugu sitati kiseje Nwachukwu kwele nwokoli Odo nwamba wekene Wogwe nune ndo arubo Yesu nodoli na manedebe nimba wabo Kanja gana mwamu Ike nochi kobe Woli boyo nye bagwobi gana nodu na bogi Wagwane mwenza kote Biko odu na bo Wagwane bata mekina lebi na chego Mamu holi boyo noze mwambo bweke negi Eke namnili Kanji wabe Nyabeke namnili ane gume mwambo julo na magana lozo Anya gana nundu risi Ndu bizu chidagole chidagaga nolunga loro deni bonamu Wagwana deni balo nyoma Wadeni balo gagana nagana negundu mimi Wanya bu CEO Greenpulos Investment and Logistics Services Limited. Wakama wadeni bona labia bale gundumili. Aja wale naba neba yinachu. Mbeta mbele baba na kuziga. Dene mwamu bulu IV. Hotel and suit, wabudu ni bolerin
eze mgbịlịgba n'Osumenyi nwoke mmanwụ bụ luwebi ya gbaba n'egwu ndị mmiri egwu na-eto obi mmiri ga yi na-eti ọzọ na mebụlụ onye begwu wejebe ndị Imo steeti ụlọ anọ ndụgba n'isi lokal gọọmenti ndị Imo niile ọ bụrụ onye dịga yi na-egwu ọgwọ na presi emesiama ụgwọ bọọlụ dịga nwanụ Igbo landị niile eme ndị Igbo niile ejigbata onye ọlụ n'Imo steeti n'ịbụ onye mmiri ụgwọ bọọlụ dịga na ụgwọ bọọlụ dịga bịa n'ụmụ ngala ụra onye kpuchaga okenye mbunye egwu nwawe n'ebe na ndị Igbo anya ka na ọ na-enwe m Jude Gagụ ụzụ malayu mba na-agalagu na ndị Igbo mba na-agalagu mamụ Jude Gagụ iwe mmanegwanege mamụ Jude Gagụ na-enanya n'ịbụ onye mmiri iwe mmanegwu akpa mma ọgwọ n'ebe ọzọ nwambọgwụ na-agọlụ unu n'ọgọ ụzụ si mụ nkenele ya rafuru Chukwu ọka afọ nwata melive chelie n'ilu na onye abalị ya akaji ọfọ n'ugbo biko kenele ndị na-atọ nwa eze n'ugbo ebe onye nwa mụ na Malaysia ọdụ na-akpọ n'ụgabọ unu niile bụkwa ndị mmiri ụzụ sikwu mụ kenegolu ya osege na Morocco bi ya dịka ọdụ na-akpọ onye mụma na-echeche n'ugbo na ọdụ na-akpọ gị osegose foto na-agba nkwamụ n'ịbụ onye mmiri ebulu mmegbu nwa ka ebuka nwafọ oke mmanwụ onye eze onye aba onye Malaysia mmanwụ nwamebuka bịa gana nwamụ na gana n'isi na mmiri onye bụ obodo dike bịa gana n'isi na mmiri ebulu mmegba ka njọrọ aka n'okpotọtọ nwamụ onye bụ chi anyị ka ọdụ na-akpọ gị Ugochinyere eze na Malaysia niile nwa m bata gana ọgwa na onye obi ndị mmiri gị zeje buchugo nwa m aja wele ka nna chụọ nke na-echifu Chukwu n'anya ilibe nwa m onye ụmụdị ọka n'ọga mgbume onye ụmụdị ọka ugwu na-ese ada ugwu mmanụ ọgbadonye nwanne ya eji ogwe eli ogwe n'ọga bume imigreshọn bịa ibe nwa bụ egwu ndị mmiri onye ọrụ ugbo bịa ga na-aga elu n'Igbo n'ụlọ ede were egwu nwoke na Chief Chukwubu eze ọ ga-adị mma ọ ga-adị Igbo mma nwa m Chukwubu eze bịa gana dịka ịgba na-etili eze ụmụ ga-ayi na Niger dịka ọdụ na-akpọ ọgbanabịa moto pasi ga-eji malụ gị mmanwụ na Niger niile aga moto Mercedes na ka ị na-azụ eze ụmụ ga-ayi na Niger na ya ka na gị mama bịa duru mmụọ eze nwanyị mmiri gị gbogote abụmụlụ ọmụmụ gị gbogote osi na mmiri a na-enwele ilo maka n'isi na mmiri ịma nwa nata ilo agaje mmiri ga-asụ
na mmiri enwere ilo ụmụnne m makwale na-eke bụkwana ndị mmiri osi na mmiri enwere ilo agwọ ga na-ete mmanya na-ekwubu ndị mmiri osi na mmiri enwere ilo ịmakwale na ya na-ekwu bụbu ndị mmiri osi na mmiri enwere ilo ịmala na ngwa na-ekwu n'osogbu na ndị mmiri osi na mmiri enwere ilo ichichi na na-abịa dị n'obi Igbo bancha bụ ndị mmiri mmiri enwere ilo ọkwadebe anyị na-akọwala Igbo gaba anụ osi na mmiri enwere ilo onye si na mmiri dị ikobịa ga n'aka ịgbaba egwu m osi na mmiri enwere ilo mama ga-eji nne m osi na mmiri enwere ilo kedu nna chifu ọgbụgbọ ọnwa eke anụ mmụọ jụrụ ka m na-akpọ ọkụ ọbịa anụ mmụọ jụrụ ka m jụrụ ọzọ ọ bụzi mmadụ ga-elive ọnwa onye ụmụdị ọkụ ọbụ na-eze bịa yiri mụ ọgwụ nwa m bịa gana nwa m nwa m na-aga n'anya na ya na-atụzi anya ka iwe chi ọzọ maka na ọ bụ na abụbe ebe ọka jide ebube n'iso n'obu abụba ndị nwadị n'obu a na-akpọ agali owu maka na agali ọba na-ebube nwa bụ ego oyibo si nwa ọkụ nwoke bịa gana ala Igbo na onye mmiri aka ji ọbọ nga na-agụ aka ndị ji ọghọ ọgbụgbọ nwa ka ọmụ mayiala wọzọgwụ eche n'ọga ọgbụgbọ nwa ka na-egadi ọzọ nwa mgbagwo ga-abụlagwu n'ụwa jebe n'ibo n'ibe na-eche edenye ga yi na-eje ndị ekene chifu ọzọ ekene ụbọchị ọzọ ọbụla na n'ibo isi n'obi global investment agagodo na n'ibo ọzọ kebujo nwa na n'ibo na ọkụ na-agbọ gị aba mmanya bujozi okoye silemu nkena gị ibe onwe meliene n'ụwa na ọgwa n'ije nwanne na nwanne ndị mmiri ozi ebetete na n'ibo agagodagajugwu bịa yili m kaina ezu ụmụokorobịa na n'ibo gịka ọdụka na akpọ ka njewe je n'ụmụeri n'ọga ka nje kene nne nwa m Alhaji Gambo Chifuchike Joseph Nwezi dịka ịgba na-etili Chinyelugo na mmụeri ọka dịka ịgba ka na-etili memba ọka ambasado niile eze ọmụọgọ Chike Nwezi bịa oju na mogo na Istanbul na Turkey niile wakwado gị ji visa mogo Chike megwelu n'ọzọ Alhaji Gambo mama Alhaji nwa m onye ga-adị natala m Alhaji Gambo n'Igbo na onye mmiri kedu na nwa m Chukwu Emeka onye mụ echi emekeja ihe ntị n'ọga Red Lion na Spain oke mmanwụ bịa n'ụlọ egwu m yetube ịmalụ na ịbụkwa na ezigbo onye mmiri na nwanya gụlere bịa gana na nwanya raba gụlụ na gana nwaghị gana maka nwaghị ka ije wee bezi onye na Spain niile ụmụagha gụlụ echeta mụ na gị n'ụmụaya nwoke nwenu na naga bụ na n'ọsọ nwamụmagha gụlụ ka mgbaza gị ile mkpụrụ n'ọsọ na-akpọ gbambọ gị gbagobi na-akpọ be ndị mmiri iwere akwa ụgbọlọjiji ebebelaze nwanyị ilọma gọọmenti ndị nọdụrụ nwere irebe ga-enye gị n'aka nwanamaga
na sifenu nwa ma emeze na anyị ga-abụ nnata nwale na-egwu nwa jeke n'ezinu nwanyị ogoli obi n'aba eze nwanyị natala eji gbata ọsọ onye gbakwala ebe na ragazi n'ọraga ọkwa na ọbịbịa nkene ụmụ dị ọga niile ekene na eze nwanyị natala eji ọkwụlọga nwanyị mma ọkwụlọga nwanyị mma bịa gana n'ịbụgwa na onye mmiri ịmakwa iwepụ ụlọ na-eme n'ụwa n'ọgwanị ndị mmiri eze nwanyị natala eji demma ka m were egwu nwoke nọ na injinia nwa m injinia ụzọ dị mma dịkịta Uchenna bịa gana nwoke mgba nwanyị mgbagwo obi ya gịka ọdụ na-agbọ ọgwa na-esi tapa nwa abụọ ọgwa so Switzerland ka ọ malije ebili nwamosu tapa nwa abụọ ọ ga-adịle gị mma etuba ndị nọ na-ebu nwa bụ ndị mmiri nwamuche na biko jite egede ga ebulu egede wee tebe egwu n'ọrụ ụgbọ na ọgbọ n'ebe anyị na-etili n'elu mama bịa yili mmụọ si na mmiri enweghị ilo nemeze nwanyị aga isegote si na mmiri enweghị ilo ọgwanị nnenne ọkwụ ụgbọ si na mmiri enweghị ilo eze nwanyị mmiri gị gbogote si na mmiri enweghị ilo nnebiko gbogote bịa kana n'ọdụ na-akpọzi gị nne si na mmiri enweghị ilo mama mmụọ bịa yili mmụọ si na mmiri enweghị ilo nwanyị ọrụ ụgbọ bịa kana n'ọzọ na-akpọ gị afọ na mmiri enweghị ilo oge ka ọdụ na-akpọ si na mmiri enweghị ilo ịmala bele ndị na-anyị bele ma masazie n'anyị si na mmiri enweghị ilo biko kwuo n'ọgwụ ọnụ si na mmiri enweghị ilo egwu waga ya eji anyị ayịyo na mmiri si na mmiri enweghị ilo ọsọ na-eke ga-azụ si na mmiri enweghị ilo onye nwere n'obi edewe jebe na ọ ga-ayọta ibe mmadụ mma si na mmiri enweghị ilo onye nwere eto tule n'aka jebe si na mmiri enweghị ilo ọbụla ji ka iji wee bebe ebele na ị ga-ekpeta ibe dị mma si na mmiri enweghị ilo ọbụla akwa ka iji wee jebe ikpeta ibe ọma mmiri enweghị ilo eze nwanyị mmiri mama bịa yiri mmụ si na mmiri enweghị ilo mama bịa yiri mmụọ si na mmiri enweghị ilo mama bịa yiri mmụọ si na mmiri enweghị ilo eze nwanyị mmiri gị gbogote si na mmiri enweghị ilo aja wele wele ka nna chue si na mmiri enweghị ilo eze nwanyị mmiri gị gbogote si na mmiri enweghị ilo gbogote ka nne n'ụmụ gị na-akwali gị agwa si na mmiri enweghị ilo nwanyị ọrụ ụgbọ nwanyị ọrụ ụgbọ si na mmiri enweghị ilo mama bịa yiri mmụọ si na mmiri enweghị ilo eze nwanyị mmiri gị gbogote si na mmiri enweghị ilo aja wele wele ka ije na si na mmiri enweghị ilo unu bili n'udo si na mmiri enweghị ilo unu bili n'udo ndị Igbo bikwuolu n'udo si na mmiri enweghị ilo nwoke adịla nwoke na nwanyị na mma na mmiri enweghị ilo onye gbara bele Chukwu na ndị na-ejere onye ọbụ aka si na mmiri enweghị ilo ọkwado ka ọ dị mma ka a na-eme si na mmiri enweghị ilo